Ana m ekele gị ndị enyi m, ana m anabatakwa gị na agba GCK kwa ụbọchị nke taa. Ana m achọ ịgwa gị maka mmadụ abụọ, Zakiọs na ọgaranya ahụ. Ha abụọ chọchara isoro Jizọs. Biko chere ka onye ozi gwa anyị banyere ya. A gwara anyị na amaokwu nke 6, okwu wee bịakwute eze ahụ na Nineve. Lee echiche maka nke a. Okwu wee bịakwute eze ndị Nineve, o wee bilie n'oche eze ya, wee yipụ uwe mwụda ya, wee yikpukocha onwe ya n'akwa mkpe na ntụ. Amaokwu nke 7, o wee tie mkpu kwusaa n'ime Nineve site n'iwu eze na ndị ukwu ya, sị ka mmadụ niile ma anụmanụ ma igwe ehi ma igwe ewu na atụrụ ghara idetụ ihe ọbụla n'ọnụ ya, ka ha ghara ịzụ onwe ha, gharakwa ịṅụ ihe ọṅụṅụ. Amaokwu nke 8, ka mmadụ na anụmanụ kpuchie onwe ha n'akwa mkpe, ka ha kpọkwasịkwa Chineke mkpu ike, ka ha chigharịakwa. Ka bụ ikpe nzuzo ya, ka ha chigharịkwa. Ka bụ ọchịchị obi nke Chineke, ka ha chigharịkwa. Ka bụ ihe Chineke na-akpọ mmadụ niile ka ha bịa. Ọ bụ ihe ọ na-achọ, ọ bụ iwu ya, bụ nchegharị. Ọ bụ na ha chegharị, ihe niile Jona kwuru ga-abịa na mmezu. N'ebe ha nọ, ha ga-anwụ na mmehie ha. Mgbe ha nwụrụ na mmehie ha, ga-abụ ndị ga-ala n'iyi ebi ebi. Ma Jona anọghị na Nineve ịbịa mee ka obi ụtọ ha ụtọ. O nwere ndị na-eche na oge crusade bụ oge ntụrụndụ, ọ bụ oge a na-akpali mmụọ mmadụ, ọ bụ oge obi ụtọ, oge ịgba egwu. Ọ bụ oge dị oke mkpa, oge anyị ga-ewere ohere ahụ nye ndụ anyị ezi nleba anya. Ihe ndị a niile bụ ikpe nke na-ewere ọnọdụ na ndụ anyị, na ezinụlọ ọbụla, n'obodo ọbụla, wee hụta ihe na-ewute Chineke, nke mere Chineke ji wee wee iwe onye mmehie, ka ọ na-ewesi iwe kwa ụbọchị. Ọ bụrụ iwe ahụ Chineke ahụ gaa n'iru, onye mmehie enweghị nchegharị, onye mmehie ahụ ga-anwụ n'ime mmehie ya. Ọ ga-ala n'iyi na mmehie ya, ọ ga-ala n'ọkụ ala mmụọ ebighị ebi, n'ihi na ọ werele ebere nke Chineke n'ihe efu, dịka ọ bụ ihe mkpori ndụ. Ọ na-ewere dịka ihe ntụrụndụ. Ọ sị ka ha niile kpọkwasịkwa Chineke mkpu ike, ka ha chigharịkwa. Onye ọbụla pụọ n'ụzọ ọjọọ ya na n'ihe ike niile nke dị n'ọbụ aka ha, na ịla n'iyi na ogbu mmadụ na mpako ha niile nke dị n'ọbụ aka ha. Ịhụ na onye eze ka okwu doro ya anya, bụ nchegharị, ka ha chegharịa n'otu ha ga-esi n'obi ha niile wee bịakwutekwa Chineke, wee si n'ihe ọjọọ ha niile chegharịa, ka ezi omume nke Chineke bịakwute ha. Lee amaokwu nke 9, onye maara eleghị anya Chineke ga-echegharị, chegharịakwa uche, si n'iwe ya dị ọkụ chegharịa. Ka anyị na-echegharị, ọ ga-echegharịkwanụ n'iwe ya, wee gbanwee obi ya n'iwe ya, ka anyị ghara ịla n'iyi. Amaokwu nke 10, Chineke agwara anyị na Chineke wee hụ ọlụ niile ha, Chineke wee hụ obi ha, Chineke hụ mgbanwe obi ha, Chineke hụ nchegharị ha, Chineke hụ na ikwu eziokwu ha, Chineke hụ. Ha abụghị ndị werele ya dịka onye na-ekwu okwu efu, ha wee were ya n'okwu dị ike, ha wee chegharịa n'ihe ọjọọ ha niile,
Chineke wee chegharịa uche banyere ihe ọjọọ ahụ nke o kwuru sị na ọ ga-eme ha. O meghịkwa ya. Dịka ị na-echegharị n'abalị a, ị ga-ahụta na iwe Chineke ga-apụ na ndụ gị, ihe otiti nke Chineke ga-apụ na ndụ gị. Ihe ndị ahụ niile nke ị na-asị gịnị mere nke a ji eme, gịnị mere nke a ji eme, ọtụtụ aghọtaghị na ihe na-eme ha na ha na-eche na ọ bụghị Chineke na-eweta ya. Ha amaghị na ọ ha wetara onwe ha. Ụmụ Izrel ha wee tamuo ntamu, agwọ wee bịa taa ha, ha na-anwụ. Ha ma na ọ bụ n'ihi ihe ha mere. Abimelek onye eze jee kpọrọ nwunye Abraham nke mere ka enweghị ọmụmụ wee bata n'ezinụlọ ha ya na ọrịa. Ọ bụ n'ihi ihe eze ahụ o mere. Fero na ndị niile ya lara n'iyi n'osimiri uhie n'ihi na ha bụ ndị mere ihe ọjọọ. Ananias na Safaira bụ ndị nwụrụ na-erughị eru n'ihi na ihe ha mere na nzukọ. Ha wee tụọ asị megide mmụọ nsọ na mmehie gị wetara gị nke a, mmehie gị wetara nke a, ihe ndị ọjọọ niile ndị a. Ma dịka anyị na-echegharị, anyị sị Onye nwe anyị, amaara m na Jizọs bụ naanị onye nzọpụta. Jizọs bụ onye pụrụ ịgbanwe ihe niile bụ ndụ m. Mgbe ị chegharịsịrị, ịdị mma nke Chineke anyị ga-abịa na ndụ gị n'abalị a. Anyị ma na Zakiọs werere Jizọs, o werere ime ụzọ ya ka ọ dị mma. Ọ sị ọnwụ na ya nwere ike inweta Jizọs. Ihe a bụ ihe anyị na-achọ, Chineke na-achọkwana n'aka gị. Ka m gwa gị eziokwu, nzọpụta bụ ihe bụ n'efu, akwụọla ụgwọ ya n'obe nke Kalvarị. O nwere mbido, o nwekwara njedebe. Ị chọrọ inwe mbido, gị soro nzọpụta, nwekwanụ mgbe ọ ga-awụ Chineke bịa ịnara ndị kweere na nzọpụta ahụ ka ọ bụrụ na ị nọ ya. Ọ gachaghara nnọọ mgbe ahụ, o nwere ịhụna na o nwere njedebe mgbe ahụ. Nzọpụta dị na njikere. Asị m dị njikere nara ya. Mgbaghara nọ ebe a taa, dị njikere. Nnwere onwe kpamkpam nọ ebe a taa, dị njikere. Ike nke Chineke na-adịghị agwụ agwụ na ọla ebube ya na ebe a mgbe niile, n'ebe a nye onye ọbụla, ịdị njikere. Ịdị mma nke Chineke ga-apụta ihe na ndụ gị. Ọ nọ ebe a, ọ ga-ewere ọnọdụ, ịdị njikere. Ebe ka ị nọ, bulata isi gị, mechie anya gị. Chineke hụrụ ụwa n'anya otu a na o nyere ọkpara nke ọ mụrụ naanị ya, ka onye ọbụla nke kwere na ya wee ghara ịla n'iyi, kama ka o nwee ndụ ebi ebi. Na-eguzokwe n'ụkwụ ebe ahụ. Aga m ekpere gị ekpere. Nna anyị, n'aha Jizọs, anyị na-ekele gị. Amaara m na ihe banyere nzọpụta dị gị mkpa. Iji mgbaghara anyị kpọrọ ihe. Ọ na-ahụ onye ọbụla ndị na-ekwuru onwe ha eziokwu, ndị kpọkuru aha gị, ndị siwo na mmehie ha wee pụọ, si na mmehie ha niile chigharịa, ha wee na-alọghachikwute Onye nwe anyị ugbu a dịka Onye nwe ha na onye zọpụta ha. Zọpụta ha n'aha Jizọs. Ana m ekpe ekpere Onye nwe anyị ka anyị sachapụ ihe niile bụ njehie ha niile, imebi iwu ha niile, amamikpe ha na ibu arụ nke mmehie, wepụ ya na ndụ ha. Ka ọṅụ nke nzọpụta, ọṅụ nke mgbaghara, ọṅụ nke nnwere onwe pụọ na mmehie bịakwasị ha na ndụ ha ugbu a. Ndị nọ ebe a na ndị nọ ebe ọzọ, n'ebe niile, ndị na-aṅa ntị, ka ọṅụ nzọpụta bịa n'obi ha ugbu a n'aha Jizọs. Ka anyị kpere. Ị na-abịa n'ọgwụgwọ nsọ gị, ị na-abịa na nnapụta gị. Ọ ga-eme ugbu a. Ị ga-ewule otu aka gị elu, were aka nke ọzọ bikwasa n'ebe ị nwere nsogbu ahụ. Ama m na eluigwe emepeele. Mgbe ị ga-abata, ọla ebube ga-ezute gị. Nna anyị, n'aha Jizọs, anyị kelere gị, na-agọzi aha gị. Ị bụ Chineke nke ịhụnanya na nke ebere.
ike na amamihe bụ nke gị. Ị na-ahụ onye ọbụla ebe ọbụla. Onye nwe anyị makwara na ike gị agaghị agha agha. Aha Jizọs agaghị agha agha. Anyị na-eweta onye ọbụla n'iru gị. Mepee ụzọ, ọnụ ụzọ nke ọla ebube ka imetụ ha aka n'aha Jizọs. Ebe i kwuru ekwensu agaghị asị enweghị ekwensu ga-asị mba. Ọ dịghị onye mgbansi ga-asị mba. Onwe mmadụ maọbụ nwoke maọbụ nwaanyị ga-asị mba mgbe ị na-asị nye ọla ebube anyị. Ọla ebube nnapụta anyị isila mpụta ihe nke ike gị isila ọ dịghị mmadụ ọbụla, ọ dịghị nwaanyị ọbụla nke ị ga-asị mba nye ike gị n'aha Jizọs. Esi anya mepe. Esi ka ara pụọ. Isiwo ka ihe toro eto ka ọ pụọ. Isila ka nnapụta na itiji yoku pụọ n'onye ọbụla pụọ. Isiwo ka na anapụta onye ọbụla. Kote nnapụta gị na-arụ onye ọbụla n'aha Jizọs. Ihe ọla ebube dị ukwuu na ndụ gị. Ọla ebube dị ukwuu na ndụ gị. Ọla ebube dị ukwuu ka ọ pụta ihe na ndụ gị. Nara ya ugbu a ọla ebube gị n'aha Jizọs. Nara ọgwụgwọ nsọ gị n'aha Jizọs. Ka ike nke Chineke nke na-etiji yoku niile bata na ndụ gị ugbu a ma tijikwe yoku niile. Ọla ebube n'aka anyị. Ọla ebube n'aka ekpa. Ọla ebube n'iru m. Ọla ebube nye ndị ntorobịa, nye ndị okenye, nye ndị nwere mkpọnwụ. Ebe ọbụla ọla ebube n'aha Jizọs. Mee ka o guzosi ike n'ike gị na ndụ onye ọbụla, na ndụ onye ọbụla. Imela onye nwe anyị maka ama na ịzala ya. Emewo ya. Emewo ya. Emewo ya. N'aha Jizọs ka anyị kpere. Ana m ekele gị n'otisi na onye na-agba GCK kwa ụbọchị nke taa, nke nna anyị ukwu Kumuyi na-akwado. Ama m na nke a nke ga-emetụta gị aka ebe ọ dị ukwuu. Biko sonyere anyị na gckhq.org. Enwere ọtụtụ ihe nke ị ga-erite n'uru ọ bụrụ na ị ga-esonye anyị. Biko anyị chọkwa ka ị kesaa ihe onyonyo a nye ndị enyi gị. Sonyekwara anyị kwa ụbọchị. Ọ bụ obiọma ga-akpa anyị ma ọ bụrụ na ị ga na-esonyere anyị. Biko na-esonyere anyị. Imeela.